From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. One heart, Obinwannem united we achieve. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Asusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our Menala will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, you phase out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo Nation. Okogade and Cabo advert for Obinwannem. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Chiefogono Igbo Trunina Imana Chiefogono Igbo Murunzemozo Ekenepamono and Masin Koye Chiri Yazere Eboboni no when a criminal Parabo Wadichiche. Anumase, Obosita, Tabo Bosse, ORIE Medina Igbo, Kori Traini Homa, the training organ, you do, they did not know what and Kumune, Makania Bakono Obinwannem Igbo TV, Ebane Kuma Comena Libo, Northern Libo, Nanjikon Kumibun, one if I can make it, but in a Morpa, has no fun, no fun now. Where Puto, where Pasano, what they go back. I got me a member, Casoria, Macanaro, Menalibo, Arune Menalibo, I knew Kuku. Kokusi, Makanaro Kose, Emmanuel Yuku Gebiro Yentagabiri, Afamka, one on Woke Bo, Mazi, Ugwu, Okechukwu, Onyendu Obinwannem Igbo Global Cultural Movement Foundation, Ndinekuma Komena, Northern Igbo, Ebemse Wedrun, Ozioman Kobo Sitata, Toto Mabana, Hamburg, Germany, Hamburg City, Ndinekumaga, Ozo, Odema, Nkende, Umu, Chukwu, Ogadero Nina Mao. Aga manabata na kanabata Igwe okoro no bosita Igwe okoro bunukwu nnam na Nsụka Igwe mkpunano oko dị ka ọ dị n'enu ka ọ dị n'ala kanabata ya ka ọ gọrọ anyị ọfụ ụtụtụ anyị agbapụ ọsịsọ maka na oge adịrọ n'ife nga na ebe a bụ gịnị nga na ebe a 1 hour onwe ike ma eru na maka na nkwucha anyị eji maka ya bịa ana m awa dịka isiokwu anyị n'ụbọchị tata si wee bụrụ anyị ka nọkwa na Igbo National Matters. Igbo National Matters. Ịma ihe na Igbo National Matters. You can put it Igbo Global Matters. You can put it also Igbo Nation Matters. You can put it also omenala Igbo n'ọdịnala Igbo. Akụkọ omenala Igbo n'ọdịnala Igbo. Na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile.
maka na ife mmụọ na-eme bụkwa na ife a ga-eji wee kpọlite ndị nwụrụ anwụ n'ụla maka na ndị nwụrụ anwụ n'ala Igbo erika ya nwezi kịta bụ ndị nwụrụ anwụ na-aga ije ndị na-ezo nke onye ọzọ ka ndị ọzọ wee nwụọ ndị na-ekpuchi nke onye ọzọ na-ekpughe nke onye ọzọ ịfọrọzi na nkewa abịago n'ala Igbo ọ bụrụ nkewa ka anyị ji maka ya bịa so ana m ekene unu n'ebe ọ bara ụba wee na-asị ka nnabata Igwe Okoro maka ndị na-amara Igwe Okoro bụ nke ya gọrọ anyị ọfọ n'ụbọchị tata mgbe anyị na-eselebreti Obinwannem Foundation ala Igbo Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation mgbe anyị selebretịrị ya ka anyị wejekwara ya akwụkwọ wejere ya mmanya wejere ifo na-eri n'obi ya na palace ya wee gbuesi ya nna m ochie nwa gị nwoke nọkwa na ala Ukraine ekwe ka o si wee dị ya anyị chọkwa ka anyị marakwana ha ga-eme ka akwalitekwa omenala Igbo na ọdịnala Igbo ka a na-ekwukwa maka ya maka na ka a na-ejegharị na mba ofesi n'ụwa niile ịgwaga eziokwu efudat na onye obodo ọbụla ọkwa omenala ka ha ji ebiri na befa onweghị obodo njere n'ụwa na-abụrụ omenala ka ha ji wee hiri isi nwe na-asị kedu ka ebe nke anyị nọ nwa bụ nwa maji ụmakashi ebe ka omenala nke anyị dị so na akụrụ na mara onye kpara ya onye mere nji wee sị gịnị ka m wejere ya nye abụ ekene wejekwara ya mmanya ahụ wee gwa ya soro m maka na ife m na-eme bụ ife mmụọ maka ndị na-achụrụ aja bụ oke mmụọ maka na ife anyị na-eme bụ ka omenala Igbo na ọdịnala Igbo na-achịata ka Igbo kwanyebekwara onwe ha ugwu ebe ọ bụla ị nọ wee fụ onye Igbo wee fụ ka onye Igbo si wee nọrọ ị ga-akwanyere ya ugwu ana m asị ndị nke nọ na soshal midia na Facebook ọ bụ na voice ma na-apụta ọfụma ime ka m mara ekpuzine n'anya ka onye ori so aga m anabata ya na Igwe Okoro bụkwa nye ma bụ onye na-esotekwa the patron of Obinwannem Foundation Worldwide Ubochi Emekeze ọha maka anyị kọsara hasaị na ife anyị na-eme amaka ebe a ka akụruche wee ruo ụlọ na ihe gbasara Obinwannem ọ bụrụ na gị nwa n'oge bụ onye nke na-achọ ka ị mara onye bụ Obinwannem ijekwara Enugu Agre na Okechukwu Emekeze Ezeri 34 a na-agụgide na mbụ wee ruo 34 na ọ bụrụkwa obere ife na Igbo bidoro taa maka na onye ọbụla nwechara histri o nwere na be ya Amaji nwere histri be nna gị nwere histri histri gị ka Obinwannem Igbo TV na-asị gị weta n'ihe ị chọrọ ka asụwa ya na bekee were ya bata na anyị na-asụkwa bekee ị chọrọ ka asụwa ya n'Igbo were ya bata na anyị na-asụkwa Igbo ị chọgoro ya ka asụọ ya na be nna gị dịka ọmụ nwaanyị ọmụ nke anyị na ya na-arụkọkwa ugbu a si wee edemede nke mma gụpụtakwara unu otu m ga-esi wee gụpụta nwa ya ka unu wee mara na Igbo Nation na-emuvu na ya na ha ana because na Igbo Nation bụ nyanwa bụ ife kwesịrị iji wee dozie obodo anyị maka na mmadụ ama nọkọta karịa nna ya mgbe ọ dị ndụ onye nna gwa unu ka nnabata Igwe Okoro ka ọ gọrọ anyị ọfọ ụtụtụ ka ị na-esonyere anyị o metụgụ n'obi ịtụsa anya bụ ihe onyonyo ka ọ gaba ebe tere aka maka ọmụọ bụ Obinwannem dị Igbo arụsị na-egbu na-enye ya nri mgbe ndụ ji dị gị mma ka m ga-ewere ndụ gị maka na eziokwu bụ ndụ ọ eziokwu ka anyị ji aga n'iru truth the value of the truth bụ ife anyị na-edere ịghọta n'Obinwannem Radio Obinwannem TV Obinwannem News maka na mmadụ ada mma aka ịma nna gị aka ọ gwa gị na ọ kwụrụ ada akarị onye kụrụ ya ndewo Igbo bụ Igbo ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị mana tutu anyị aga n'iru aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga ma onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya nọ ebe a ka o chere anyị nna anyị ukwu nna anyị enwetakwa ọjị ga ichere ndị bịara be anyị Igbo bụ Igbo ekene m unu a na-asị ọjị ọha maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu wee eze one of Mgbunanọ Ancient Kingdom eze Igwe one of Nsụka ọjị abịara na-egosi ọha egosila m na ọjị ya bụ ọjị ọha Igbo bụ Igbo Igwe ọjị ọha n'aka nwoke mbịa wara anyị ọjị a ebe anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wagọọ ma bịa wara m ọjị a
Ya chọngụma. Ụgbọanọ. Igbo. Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke kele nwaanyị, ndụ nwoke ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru, anyị were na-ekele ya ụtụtụ ihe anyasị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'obi nwanne redio steshọn bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọgwụkwọ ọjị ị gwara anyị ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka na-achị ọchị na-agba egwu were opu ike were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha, maka nwaanyị were obi nye die enweta ọnọchie, ada nyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie. Ebe akwụkwọ nsọ gbara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko lekwa ọjị Chukwu ka bịa ma ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn. Ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị kwụ anyị ụgwọ. Onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru. Anyị bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst, maka Jizọs bụ eze ka eze ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ. Ibedo ebe a bụ first king, second king, prophet, nke nọ bụ clergy. Mana ndị clergy anagwụrụ anyị ọnọdụ na-eprofesaiz na-eme ife niile. Mana agwagwa m na ebe arụ ụnụ ka abụkwa ndị eze nwe, ndị na-eje ụka ọ bụ anyị nwe. Ma ebe arụ ụnụ ka ọ bụ anyị nwe, nsi ndị ụka enyechi unu onyinye n'ụlọta ndị eze nyegwa efu ji na ọkụkọ rienụ nke ọzọ tinye bụ ihe anyị ka anyị soro na-eme. Maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma, ka udo dị. Ụmụ anyị onye ọ dịara mma ọ bịa kedu eze a na-agụ bịagadena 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 nna nna bịagadena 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 bịagadena. Onye ọ dịara mma rutere eze unu tụọ m eze igwe ọ bụrụ na-ekwebego nkịta Eze igwe. ọkwa ọjị a ka m ji na-arịọ Chukwu abịa m ka ịkwalite ọnọdụ Obinwanne redio steshọn a, maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido. Vuere ụzọ kpere hazi ndị nchụchụ ama bịa ebe ha nọ, ndị njụ ndị ụyara ala ya aka ga-ebi ihe n'ala. Ihe ọ na ha kwuru egwu niile ga na-anụ ya. Enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka ha nwee ike kwụzido. Na-arịọ na Naijiria anyị nọ n'ime, biko ndị na-achị anyị gbaa ha ume, nye ha amamihe ka elekwata ndị a na-achị. Agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi. Ma Chineke fụrụ Naijiria n'anya, nye anyị ikuku anyị dị iche, ala anyị dị iche, mmiri anyị na-anwụ dị iche. Ife niile anyị na-enwe Chukwu fụrụ anyị n'anya, mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ. Biko tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya. Na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a, tata ndụ, tata nghọta, maka nghọta ka bụ nke mbụ. Maka na nghọta na okwu amada na Naijiria, okwu amada dị na nwunye, ọmada nwanne na nwanne, mana ihe na-eso okwu bụ aghọta gị. Na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe. Ekele m unu. Deje igwe Eze igwe one of Nsukka. Ekele m. Ekele m. Nọ daalụ nọ. Daalụ mmewegwa kilo ha na-adị mma na taa na ọjị ndị TikTok ọkwa ịtago unu atago ụlọ taa na mmụọ, maka na Igbo na-eri na mmụọ. Taa na mmụọ anyị ga na-aga n'elu. Onye nụrụ onu ya, onye nụrụ onu ugbu a bụ ezigbote nna anyị, ezigbote nna anyị bụ His Royal Highness, mana ndị oyibo a, ya bụ Igwe Patrick Okoro, onye chi mere eze, eze ka ọ ga-abụ.
ọ igwe mkpụ na anọ ọnụkwu nna m ka ọ bụ. Ndị a bụ ndị m mere ka Obinwanne ka ha mara Obinwanne dị ndụ na ọ nwụrụ anwụ. And many of you people can ajụ m kedu nke Obinwanne ji wee biri na-ịchọ ka akwado foundation nke gị, kwado company nke gị. Or mentality of Nigeria ka ị na-eji ekwu okwu. Ejizina mentality of Nigeria to talk to me, you know. Mụ na gị adịghị eso okwu. Asụ onye Igbo anyị kwesịrị na-emekọ ihe ọnụ. Anyị kwesịrị na-emekọ ihe ọnụ. Asụ onye Igbo. Ka m wetuo this camera here because ma na-anya na na eziokwu na otu o kwesịrị ịdị mana ka na-anya na sọsọ na maka ndị Facebook na ndị YouTube. So if anyị na-ekwu okwu ya bụ maka ọdịmma nke Igbo, ọ maka ọdịmma nke Igbo. Ọtụtụ n'ime unu amarọ ka anyị si kwado. Anyị akwadoro ka anyị bịa ka anyị nụba ọgụ, ka anyị kọba ọnụ, ka anyị bụbụ ụmụnne anyị ebubo ọjọọ, ka anyị were amamihe anyị wee na-aghọrọ ụmụnne anyị. Mba, ndị be anyị kwuru n'okwu ndị nna anyị, maka na nna anyị ọ bụrụ ndị ụka asị gị akwụkwọ nsọ anyị kwuru, mana ya bịa n'Obinwanne ndị omenala asị gị nna anyị kwuru, ịhụ na ihe dị iche dị. So nna anyị kwuru na onye na-ejekwanụ na-ejechitere onye nọ anọ, onye na-anọ nọchitere onye na-eje eje. Ya bụrụkwa na ijekwa na omenala Igbo asịkwa gị onye nọ n'ụlọ nọchite onye nọ n'ama, onye nọ n'ama nọchite onye nọ n'ụlọ. So n'ọnya ka Igbo ji wee dị ebube. All connection, all wireless, like network. Maka na ọ yi gwara nwanne gị wee pụọ ka ọ ga-ebugide n'isi ọntịrị gị nata. So na Obinwanne na-eme ife omenala na ọdịnala. Ọ na-akwalite ya akwalite. Onye ka m ji agwa onye ọbụla bụ onye nwere Obinwanne n'ụwa bụrụ onye Igbo. Anyị nidiri ka telivishọn Obinwanne bụrụ nke eji wee na-ekwu maka Igbo n'ụzọ dị mma na ọ bụrụ ụzọ nke dị njọ. Ebe ọbụla ị nọ dịka nsi tinye ya bụ ozi na WhatsApp gị, tinye ya na Facebook, ebe ọbụla isi wee nweta ya bụ ozi. Onwe ihe bụ ihe na-akpa gị maọbụ ife ị chọrọ ịma agbata Obinwanne nke ndị Igbo niile, gị kpọtụrụ m na WhatsApp m anaghị ezo WhatsApp m ezo. Ị na-anya na screen efu na WhatsApp m na screen, onye mere ọtụtụ n'ime unu na kọntaktị m mụrụ na-akpakwa. Maka na nkata m na-abụkwa ofu nkata ha na-agwakwu na social media ka na-agwakwu unu privately, which is na onye ọbụla dị aware. Onye mere na ibutu Obinwanne ga-abụrụ mgbe ị karịrị Obinwanne wee na-ekwu ihe ọ na-ekwu ma ọ na-eme ihe ọ na-eme n'ala Igbo. Maka Obinwanne abụrụ otu nzuzo. Obinwanne bụ otu nke m chebutere n'ime obi m wee sị ka m kpọkọ ụmụ Igbo wee jiri aka ha wee bịa mara ha ga-eme ka edozie ọnọdụ anyị. Ị na-anya kịta na BBC na-akọwa maka ihe gbasara Britain. Al Jazeera na-akọwa ihe gbasara Arab country, and CNN na-akọwa ihe gbasara America. Ịbịakwa na Nigeria, NTA na-akọwakwa ihe gbasara Nigeria. Mana NTA na-akọwa ihe gbasara Boko Haram na ọ bụrụ ya Nigeria. Channel TV na-akọwa ihe gbasara Boko Haram, ya bụ ndị anọ n'ọchịchị. AIT na-agbakwana mbọ ka ọ kọwa dị na Lagos. Nke a ka Tinubu ha ji wee karịsịa. Ịbịakwana nwekwa ndị nke kunitekwanụ chọrọ itigere unu anya, akpọkwa ha Rise News. Rise News bụ ndị nke chọrọ iweta ụmụ Igbo gbaa ha n'anwụ were Peter Obi na-eme karikachọ na social media. Ị na-anya efu na mgbe Peter Obi chọrọ ikwu obi ya dịka nwafọ Igbo, dịka okwute ndị Igbo niile, ọ ji chọọ nwanne anyị nwoke bụkwa onye mara ihe na-eme na media, which is not ụdị ife aka Obinwanne Igbo TV na-agba mbọ. Maka na otu a Peter Obi na-achọ ka o jee nọchitere Igbo niile, nọchitekwere ndị niile bụ ndị na-atụ n'ọnụ na Naịjirịa, chenjikwa na ọchịchị Naịjirịa ka ọ bụrụ ka o kwesịrị ịdị. Maka na ọchịchị Naịjirịa bụ ebutere agitation. And Peter Obi bụ nwanne m nwoke kwukwara dat na ọ bụ na o rigoro ebe ahụ dat na ọ ga-agba mbọ ka ndị niile abụ ndị eji eji na agitation, ndị agitation leader ka e release efa ka e negotiate with them. Maka na onye gburu nwanne ya bụrụ odogwu, ọ nwayọ nwayọ ka eji eje n'ubi. Ubi ọbụla akọrọ akọ, ọ nwayọ nwayọ ka eji ega na ya maka mpịtọ. Ụfọdụ ga na-asị ọ bụ Naijiria ga-aka mma, ụfọdụ na-asị ọ Biafra ga-aka mma, ụfọdụ na-asị ọ bụ Igbo Nation ga-aka mma. Ajụzụ na-ese mebe emebe na ọ bụ omume ka eji wee mara ụmụ Igbo, onye ka eji akpa ya ndị omenala. Anyị bụ ndị omume. Ị mara nke ahụ ọ dị gị ka onye maka mma mebie, mana ejina nke gị mebie nke mmadụ. Na ọkwa ya ka nji wee bụrụ Obinwanne ndị Igbo. Anọchitere m ndị Igbo niile ndị na-enweghị ọnụ, a na-ekwuru ha ọnụ. Onye ka nji wee bụ human right advocate. Human right advocate ya human right activist. So nna agwa ndị nne bụ ndị nọ n'ọchịchị, o nwere ihe Peter Obi nwere, o nwere ihe o menwe, onye aka ụka ji wee kpọ akpọ dịka okwute. Ọ bụ onye Igbo ka ọ bụ.
ọ na-achọkwa ka Igbo dị mma, ọ na-achọkwa ka Naijiria niile dị mma. Ị na-anya efukwadat na mụnwa na ụmụ na-ekwu na onye ọbụla bụ ezigbo nwafọ Igbo kwado Peter Obi ka anyị wee marụgodo ihe mere Yoruba ji wee were onye ọ na-ama jijiji tinye n'ọchịchị Naijiria. Ọ kwụ n'otu a ka a si were anyị na gboo anyị na-eme n'ụdị na ya mara ihe a na-eme mana anyị machi ife a na-eme. So na onye bụ onye sị na ọ ga-emenwu ihe ga-eme ka obodo dị mma dịka Nnamdi Kanu si wekwukwa n'okwu, ọ sị dat na ịmara ihe ga-eme ka ala Igbo dị mma, ka Biafra dị mma, ka ụmụ Igbo dị mma, ka ala Igbo dị mma, ka ala Biafra dị mma, ime ya. O kwuru ekwu. So ọ bụghị Peter Obi sikwa na esikwa n'ụzọ nke a wee mee ya, ọ bụrụkwara esemokwu. So na gị nwa bụ onye nke na-achọ ka ọ dị mma, mebe nke gị, hapụ ndị ọzọ. Dịka anyị nwa bụ Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation na-asị Peter Obi dịka o sikwa anyị nkwa na origoro na onye ọbụla ga-ejekwa n'obodo ya wee marakwa ka ọ ga-esi wee dozie n'aka ya. Ị na-ide enyemaka ịbịakwute gọọmenti maka na regional structuring na na-ekwu okwu ya ọkwanụ ka onye ọbụla take control of village ya, steeti ya. Ifuge so na ọ bụrụzi nke nọkọta ekporo anyị ndị Hausa na Yoruba ekpotara anyị ya na be anyị abịa na-akwụchisiri anyị ụzọ sno checkpoint ife ndị anyị ka ya chọrọ. Ana ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị anọ na soshal midia bụ ndị nke bụ ndị si dat na ha ama kwe ka ndị Igbo nwụrụ mmiri tọba iko, ndị nke na-ekwugide ndị na-enweghị ihe ha mere. Amasị unu ka unu wepụkwa ka enwere ofe tupu ọwa aka mmadụ maka na ọ dịrọ mma. Dịka anyị na-akpọkọrọta ụmụnne anyị ma ndị Igbo ma ndị ghọtara ma ndị aghọtara ma ndị onu na-eru n'okwu n'ala Igbo ha na-akpọkwa ndị Obinwannem. Ana m asị na onwere ihe m chọrọ n'aka unu na-abụrụ wetebe na infọmeshọn ga-eme ka ala Igbo dịkwa mma ọzọ ka m na-ekwuru na ya na ọnya ka m ji wee bụrụ okpuru ọra nke ndị Igbo n'Obinwannem Igbo TV. Dịka anyị si wee wetara na akụkọ nke ụwa bụ akụkọ ga-eme ka Igbo niile marakwa ife bụ nsogbu ha maka na ihe na-ese okwu n'ala Igbo amara m ya, ihe ga-eme ka ala Igbo dị mma amara m ya. Ọ dị na be m, ọ dị n'obi Obinwannem. Ọnya ka m ji wee sị na onye ọbụla bịara n'obi Obinwannem aga m enye gị ka isi wee chọọ. Ịchọwụrụ ka nye gị ebe ọ bara ụba aga m enye gị ọbara ụba, ịchọ ka nye biri gị maka na isi na obogiri na ebogiri ga na-adị ebogiri ya agbawa. Okwute ndị Igbo anyị mara omenwere ihe dị na ihe Naijiria. So na anyị niile kwado ya, Yoruba ga-agba ọsọ, Yoruba medias ihe ndị a niile ha ji wee na-achụ anyị ga-ewepụtakwa nke anyị ka ha biji nke anyị wee na-akọ onwe anyị ọnụ na mba akwụkwọ ụwa niile. Ọ ga na-ewute n'ụlọ ka m masị ekwu okwu mana anyị nyere unu bịa ka 2 months or 3 months na-echegharịa maka na ọkwa anyị nwadobere unu ebe n'ụlọ. Ọ bụrụ unu ma aka unu n'aka ekpo unu ga-amadat na ọ bụrụzi ka akụ oyibo akụ inusa ada ka ose atọ egwu agbagharịa na-asa ebugharị egwu ebugharị ọnọdụ. Na-aga atụfughị oge asị m ebe ọ bụla isi wee na-ekiri anyị nke ọbụla bụ nke dịghị mma n'obi tebere anyị ka anyị na-ewepụtakwa ya na mba akwụkwọ ụwa niile site n'Obinwannem Igbo TV ebe a na-ekwu maka omenala ọdịnala Igbo na njikọ nke Igbo n'ụwa niile. O nwere ozi bịara anyị from ndị avid ya bụ ndị nke bụ ndị si na ha bụ retired soldiers, ndị nke bụ retired soldiers n'oge during Biafra war. Unu n'anya anyị na ha na-akpakwa anyị na ndị otu ha na-akpakwa ka ọ ga-esi dị mma. Unu n'anya unu ga-afụ ya ndị nọ na Facebook, unu n'anya unu ga-afụ the flyer dị ebe ahụ American veteran bụ ndị chọrọ ka ha mara ka Igbo niile ga-esi bịakọta ọnụ, Igbo nation ka ọ ga-esi wedịkwa otu ka anyị nụdobe ọgụ maka na ọ bụrụ na anyị nụdobe ọgụ ọ ga-adịkwa na anyị mma maka na ihe anyị na-anụ ọgụ egbu onwe anyị ọ na-aka mma. Mba, ewetego m ozi ka ozi ihe na-eme n'ala Igbo a na-achọ ozi m nke ọ ga-abịa eweta ana m asọ ọnụ ya ka anyị si were m ihe ọjọọ emezina chigharịa ka anyị ma n'ala Igbo anyị ọ ga-adịkwa mma na obodo oyibo niile anyị nọkwa anyị na-azụta ka anyị tọ na mba ka anyị na-azụta ka anyị na so ihe anyị na-azụkwa n'afịa bụ ka anyị zụta wenata dozie ihe dị n'ụlọ. So onye zụta wenata ọ bụghị ịzụta gị hapụkwa ebe a ma ịzụta iwenata ndị ka gị ike anakọrọ gị ya. Kedu ihe ha ji ka gị ike? Ọ bụrụkwa na asị akụkọ ọkpọ na ịma nkịta mana ọdụto na ha jikwa ihe ndị ọcha na-asị you must stop, you must believe, you must kwerena ya bụrụ egbe na mma na ọ bụrụ ya ka eji wee jụzọ ụmụ Igbo. Ihe na-akpa ego n'obodo oyibo bụ ịkpacha iwenata be nna gị, ndị be nna gị emezie gịnị, ndị be nna gị agọzie gị wee mekwa gị ka ị soro ndị a na-eme na-etukwana gị afa nwere ihe kpatara ya. So n'ọnya ka m sịrị ka m nabata ndị veteran, ndị American veteran wetara anyị ozi ka anyị na-agbasi ya n'obi Obinwannem ka ndị mmadụ wee mara na announcement a na-ekwu okwu ebe announcement na-anachi ịnabata OTI the American ka akpagoro ka a ga-esi wee mee ka ala Igbo dị ma ụnụ mana ụnụ laikiri OTI ụmụ ụnụ fụrụ OTI n'anya na ụnụ fụrụ OTI n'anya anya ụnụ hụrụ OTI n'anya ihu OTI n'anya ị ga-ahụkwa Peter Obi n'anya ya adịghị ka Peter Obi rigoro na ọma mee ka OTI ọ ga-eme ka OTI. So unu chara ị na-echegharịgodi chegharị ya nọ maka na emekwana ebe a eme ebe a na-adị mma
ọ na-adị mma maka na anyị ma na anyị nwa bụ ndị tigoro mkpu ka anyị nwere onwe anyị anyị tichere ya mana ego anyị mana isi anyị mana ihe niile egbukwa ụmụnne anyị mana ihe ndị a niile ada ejikwa ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọjọọ ndị ọcha kpọrọ negotiation negotiation ka anyị na-ekwu okwu ka anyị na ndị ahụ niile bụ ụmụnne anyị na ụmụnne anyị nọ n'ọchịchị ka ha marakwa marakwa mara na ife ndị anyị na-enwere anwụ ha nwụrọkwa n'efu site na Biafran War otu a ka ha si anwụ na-aga wee ruo today ha ka na-anwụ mana anyị nwa bụ ndị obi nwanne nke ndị Igbo Global Cultural Movement Foundation ndị association ha na-ekwu maka omenala na ọdịnala anyị sị na onye ọbụla bụ onye Igbo ga-anụrịrị olu anyị dịka ndị veteran ka anyị maragodo na nwere ihe ha nwere ike imenwuru anyị na ndụ ka anyị wee n'olu ha onye ọbụla chee ntị ka na onye abụrụ ebe ka esi wee daa. The American veterans of Igbo descent cordially invite Ndi Igbo, friends of the Ndi Igbo Nation, community leaders, professionals, veterans, business owners, students, and the general public to attend its highly anticipated 2026 annual conference. The conference theme this year, 2026, is Makodimma Ndi Igbo for the good of the Igbo people. Scheduled October 9 through 11, 2026 at Premier Event Center, 3520 Breckenridge Boulevard, Suite 106, Duluth, Georgia, 30096 USA. The historic gathering will feature distinguished leaders and respected personalities from Nigeria and the United States, including Dr. Oti, Executive Governor of Abia State, Nigeria, Representative Gabe Okoye, member of the Georgia House of Representatives, USA, and Mayor Joseph Chukwueke, Mayor of the Woodland, New Jersey, USA. The American Veterans of Igbo Descent (EVID) is proud to unveil its visionary transportation initiative. This groundbreaking project aims to establish direct international air service between the United States and Igbo land, creating a future where travelers can fly directly to the homeland without stopping over in Lagos, Abuja, or other transit locations. The attendees to this conference will enjoy grand opening ceremony, American military color guard presentation of the United States flag, traditional Igbo masquerade performance, cultural dance presentation, networking opportunities, veterans recognition program, a visit to Igbo land where the Igbos died than to live in slavery, and investment sections. Here is the registration information. Please visit www.evidusa.org. Again, www.evidusa.org. Select your preferred registration package and submit payment through Zelle or bank transfer. The payment contact is igboveterans@gmail.org. That's igboveterans@gmail.org. For your hotel reservation and discounted group rate, please call Fairfield by Marriott Inn and Suites 678-924-1023. Again, 678-924-1023. And mention the conference code EVI to receive your special conference rate. This public service announcement is brought to you by the American Veterans of Igbo Descent and its leadership. Dr. Sylvester Onya, National President. Prince Joe Nduka, Vice President. Dr. Godson C. Obiago, National Secretary. Dr. Chukwemeka Ofo, Public Relations Officer. Ihoma I. Ironde, Financial Secretary. Chief Charles Edomuzo, Chief Master at Arms. Dr. Uzochukwu Eric, Chair Ad Hoc Committee. Captain Michael Ezeke, State Organizer. And Kono Ogo Onyeka, Chief Security Officer. For more information, please call 619-863-9763. Again, 619-863-9763. See you there. Igbo mụrụ nzem ọzọ ekelekwa m unu asịrị m ka onye echiri ya zerekwa unu anụgonu ka o si wee kpọtụọ nke a bụ our veterans captains Igbo nwere ife n'ụwa niile. Ndị nke a bụ ndị nke nọ na America, ekwubekwa ndị nke nọ na Russia, ekwubekwa ndị nke nọ na Germany, ekwubekwa ndị nke China ji nwanyị wee sekọrọ. Ịmana ọtụtụ n'ime ụlọ amara ebe ndị Igbo ezi wee ebe ndị Igbo nọgasị. Igbo nọ ebe niile. Ya anyị na-ekwu okwu ya maka nke ndị Igbo ga-eru anyị aka. Anyị bụ ụmụ Igbo, ya bụ afụfa na-ekwu okwu ya erugo na njedobe. Ịbụ ha na onye Igbo ebe ọbụla nọ, nzukọ ndị Igbo, organization ndị Igbo niile n'ụwa niile, Igbo World Congress,
oge ha kara ka erugo oge anyị ga-eji wee bịakọta ọnụ erugo oge a ga-eji wee mara ife anyị chọrọ erugo onye ọbụla bịa kwa uche ya onye anọzina na kọbọd wee na-akọ asịrị na-akọgide ndị na-agba mbọ esi na ka anyị wee ma ife ọ na-ịma nke ị ga-eme ka ọ dị mma ịrịpụta maka na ihe na-esere ndị Igbo bụ okwu na ụka nkwugide na ikwugide onwe ha na igbo onwe ha amasị onye na-esere ndị Igbo mana ụmụ Igbo achọrọ onye abụ esemokwu ndị Igbo na-ese maka na esemokwu ndị Igbo na-eme ụmụ Igbo affect onye dịka mụ na-eme m affect so achọrọ m ihe ọbụla m ga na-abụ na-eme ọ dịka mụ nwa a na-emegide mmadụ because I believe m na anyị niile bụ mmadụ na ya ma bụkwanụ mmadụ na-esi mmụọ mmụọ so na ebe ọbụla ị nọ wee na-ekiri m n'ụwa niile ọ bụ na ịmaghị onye na-ekwunu afa m bụ Mazi Ugwu Okechukwu Mazi Ugwu Okechukwu bụ onye amaji ụmụakachi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa m ọzọ ebe m si wetara na oziọma nke ụtụtụ ọma na ụdị Obinwannem Igbo TV bụ n'ala Hamburg Germany Hamburg City ọ bụ ebe anyị na-ekwu ka ọ dịrị Igbo mma and ebelivukwara m na ọ bụrụ na ị na-esonyere anyị n'Obinwannem Igbo TV ọ bụ na ote gị sobere Okechukwu Ugwu ị ga-amadata na ife na-ekwu maka culture and tradition and whenever you understand the meaning of culture and tradition then you make it up ghọtago ọ maka ada aghọta mere ndị Igbo ji akọ onwe ha ọnụ ha da akọwa nwa ọfụma mgbe ụfọdụ akọwacha ha na ha emekwa ka ha si wee kọwa so mụnwa na ụmụ bụ onye nke chọpụtara Obinwannem Media Obinwannem Media maka ihe gbasara Igbo ebe ọbụla ndị Igbo nọ n'ụwa niile anyị chọrọ ka Obinwannem soro nọnye na ya bụ otu ka unu na-ewetara anyị ka o esi na-akpọtụ ka anyị na-ekwukwanụ ka be anyị ọ bụghị everyday anyị abịa sị Yoruba hụrụ onwe ha n'anya Yoruba na-emekọ ihe n'otu ndị Igbo na-afụkwa Yoruba ị na-afụkwa Hausa ị na-afụkwa ndị nke ị na-afụkwa ndị nkefe ikpe akpa nwanne akụkọ ahụ agago ya ka Obinwannem ndị Igbo bịara ka anyị kpọọ oku ka all the religions of ndị Igbo worldwide we are seeking for your unity all the leaders of Igbo groups of all over the world we are seeking for your understanding and unity to come so that we can move our nation forward. Maka na ọ bụrụ that na ị na-create organization mana organization anyị nwere ọ na-arụrụ Igbo ọ dịrọkwanụ mma ọ dịghị mma ị gaa na-azụ Igbo World Congress mana nwebeghị ofu hospital rụrụ anyị n'ala Igbo ọkwa na aja afa ka ọ bụ ị na-azụ Igbo World Congress mana nwere ihe dị ka ụzọ asị na ọ bụ ndị Igbo World Congress zara oge o nwere ka ọ dị anọghọta nweghị factory dị n'ala Igbo asị na Igbo World Congress tụkọrọ ego wee rụọ ya mana Igbo World Congress akarịgo mba ji ahụrụ n'ọkụ so Obinwannem Igbo TV na-akpọkọ Igbo World Congress leader panels ka ha visitikwa anyị n'ọfisi anyị kpọtụrụ anyị n'akara igwe ga-eji nweta anyị ka anyị nụrụkọ maka na ọ na-adịkwanụ mma mmadụ iwepụta onwe ya dịka nwanne anyị adịkwana ana ego mana esikwanụ ka i were ọjị wetara anyị ọ mara mma anyị so na ndị bịara ka anyị were ego wee dozie ala Igbo maka na ọ bụ amamihe Chineke nyere m ka m ga-eji wee dozibe nna m onye na-eme ka m bịa were wee gbuo ụmụnne m onye na-eme ka m bịa were wee kọcha ụmụnne m onye na-eme ka m bịa were wee ma ụmụnne m aka onye na-eme ka m bịa were wee gosi na ịka nke a na-akarịrị m gị na igbe m nke mere m ka mba mana ọ bụrụkwa na ịchọta gị okwu na ya mamakwa ka anyị esi chọwara gị so na anyị nwa bụ ndị udo maka na ndị udo ka eji achọ ndị ofu obi anọ ndị ofu obi ka eji wee mara na Obinwannem dị ebube n'ụwa niile maka na Obinwannem nwere ife ha na-represent and ihe ha na-represent ka ị na-anụ nwere ike ịnọkọta n'ụwa wee jekọta wee sị na Obinwannem so na ihe mere etu ihe sekuriti dị n'ala Igbo nwee ike tara ya nwee ike ijekọta sị na Obinwannem so na ndị na-akpa nkata ka egbuo mmadụ nwee ike ịfụ ya nwee ike ịnọkọta na soshal midia wee fụ ebe mmadụ na-ekwuje Obinwannem bikos onye ọbụla na-ekwuje Obinwannem bụ onye isi na-agbaka ya anyị dana nwere ekwuru n'anya ukwu mebi na ka Obinwannem si progress wit nyanwa nọ n'ime mana ọ maka na ihe Obinwannem na-eme bụ ọ bata na soshal midia tinye link tinye nọmba sị gị gbagote bịa chalenji na Obinwannem Mazi Ugwu Okechukwu nwa nkwụ na ohe nsukwa nwa katakwa nwa iteji ọkwa nwa akịrịkpakpa ọ mụ na-ekwuru Igbo niile esi na ọ bụrụ m na-ekwuru Igbo niile mepee platfọm ka ịgwa na ihe iji wee bụrụ onye Igbo ọ na-asụsụ Igbo ka m na-asụ na ana m asụ nke bekee na nsọ nke bekee na ị ga-ama maka na ana m etinye ka o wee dịkwa ka na anyị nọ na Germany na nọ Western world maka na upgrade ka anyị na-eme so ana m agwa ndị niile bụ ndị Igbo World Congress enidikwara m ka unu bịa gwa na ihe unu ga-eme ka unu tụrụ dozie ala Igbo na-ekenekwa Igbo National Committees nna m ochie oge na-adịghị na-ewetara m akwụkwọ ka m na-agwakwa n'ụmụ Igbo ndị mụ na ha na-ejere ozi maka ana m ndị be anyị sịrị ndị oyibo sịrị work for your nation. I'm working for my nation. Work for your land. Don't wait your land to work for you.
I'm doing what my ancestor told me. Ada agbara m afa, ana m agbara onwe m afa, na adị m agbara mmadụ afa. Aga m akụziri gị ife maka na afa bụ nkụzi. Ihe mere ndị Igbo ji eri unu ego n'afa. Ọ maka na nna gị azụrụ gị ọfụma, nne gị azụrụ gị ọfụma. Maka na ọ bụrụ na nne gị na nna gị zụrụ gị ọfụma, ị ga-ama okwu nna gị ji apụta. Ị ga-ama ka nne gị ji apụta. Maka na nne na-enwe okwu, nna na-enwe okwu. Ọ na okwu nna gị na okwu nne gị ka ị ga-esi wee mara ndị ha bụ. So na nne na nna na-agala onwe ha na ọnwa jikọrọ nne na nna. Anọ nne na nna ka anyị na-ekwu okwu ya. Kedu ihe mere na ha anaghị echekwazi ụmụ na ha anaghị azụsụ ụmụ azụ azụ? Ọ bụrụ ihe ndị edukeshọn butere anyị. Mana ya ma nkwe maka mgbagbu wee ghara ọgụ. Anyị ga na-eje n'ubi ka ji n'aka. So ana m ekene Igbo niile wee na-asị na ọ bụrụ na ị chọrọ inweta ndị dịka Obinwannem Media ịkwado fa bụrụ onye Igbo ma ọ bụ nzukọ nke ọ bụla ị na-eme n'ụwa niile, chọọ ka mara ya mara ka ndị mmadụ mara na Igbo dị ebube. Kwalitekwa Igbo maka na eji m mara Igbo erika, ihe eji mara Igbo na-atọ ụtọ. Afta ka m kwujere okwu, aga m agbanyekwara unu advertisement of Obinwannem Foundation Worldwide. N'ihe ha na-eme, aga m agbanyerurire na Bekee, gbanyerurire na English, na Igbo. Ka unu wee mara na anyị dị na Bekee dịkwa n'Igbo. Maka na asụsụ Igbo ka Obinwannem Media na-akwado. So ọ bụrụ na ị na-akwado Obinwannem Media, ị mara ị na-akwado asụsụ Igbo. Na asụsụ Igbo ahụ ị ga na-akwado, ọ ga-enye aka ka esoro wee gụpụtakwa na anyị, marakwa na anyị n'ụwa. Maka na ọ bụrụ na ị taịpụ obe nna gị na blọgụrụ, ma pụtakwa, mana taịpụ godu ihe dịka Hambaziri ga-efu n'ọdịna ihe a na-eme. So kedu ihe mere na obodo gị anọghọ n'ihe a na-eme? Kedu ihe mere na lokal gọọmenti gị anọghọ n'ihe a na-eme? Kedu ihe mere na ụmụnna gị na histri ụmụnna gị n'ọnọghọ n'ihe a na-eme? Ọ maka na nna gị akpara ezigbo agwa. Ọ na nna gị kpara ezigbo agwa, ya dị proud of your father. Dịka nsi wee dị proud of Ugwu Ezejamugwu eze. Ama Jinike Ọnịcha, ọ ebe m si wee bịa. Maka na ọ bụ na ijuru ese agwa gị ka ụwa si wee bido. Ọ ị mara ka ụwa si wee bido, ụwa mere ebe ya azọ ya ọkwa ma ebe ya ekwu okwu. Anyị nakwa ada okwu anyhow. Anyị na-ekwu ka anyị ga-esi wee mee ka ị mara na anyị na-akwadokwa n'ụzọ ọzọ. N'ọbụ ị ga-eji wee nweta anyị maka ndị chọrọ nkwado, ọ +48795621 ọnya ka eji wee nweta anyị na-aga arụkọ. Obinwannem nwekwara ife ha na-eme ugbu a dịka foundation Obinwannem bido na 2019 registered in Ukraine na Nigeria. Ya bụ foundation anyị na-erebuild ya maka na asị na mbido akwa na afịarụ ma na-abaghị ọ na-atọ, anyị chọzi ịbanye ka ọ tọba ụtọ. Ya bụ na Obinwannem nwere 2 factions now, 2 level na ọ bụ ndị kwuru okwu. Ya bụ ka ike onye ha ya bụ ibinyekwa aka n'akwụkwọ Obinwannem ga-abụ 50,000 ahụ bụ ịbụrụ otu onye nke Obinwannem ga na-ekwuchitere ma na-ejere gị ozi ma na-agba mbọ ka ọ dịrị gị mma, dịrị ezinụlọ gị mma, dịrị ikwu na ibe gị na mma. Ya bụ intimidation nke ndị Nigeria terrorist na-enye anyị ọmadịzi na obi gị na ọ bụrụ na isoro n'Obinwannem, maka na Obinwannem bụ gọọmenti. Ọ gọọmenti na-agwa gọọmenti emezina ndị mmadụ ajọ ife, maka na ọ bụrụ ajọ ife ka eji mara gọọmenti. Gọọmenti bụ ndozi ndị na-echekwa life and properties, mana ọ bụzikwa ya na-eme. A ga-enwe chanel ndị Igbo ga na-agwa ndị gọvanọ nọ n'ala Igbo ka ha mee ife a kwesịrị ime. So were 50,000 wee bịa binye aka ka anyị gaa. Mana ọ bụrụ na ị nwere organization nke ijikwa wee na-aga dị mma, kpọtụkwara Obinwannem na nọmba ka anyị bịakọta ọnụ, maka na ọ na-adị mma. Ndị ọcha na-akpọ ya group of company, ndị ọcha na-akpọ ya group. Anyị move together na ọ bụrụ na agwa onwe na eziokwu, ọ bụ na grupu gị na-eji edozi ala Igbo, maka ndị anyị na ya na-emekọ bụ ndị na-edozi ala Igbo na ndị na-ekwuru ala Igbo na ndị na-enyere ụmụ Igbo aka. Maka ụmụ Igbo ebuka, a sị na ụmụ Igbo bụ 80 million ahụ ichekwa ya n'onwe ka ọ karịrị, maka na ahịa ha mụgoro amụ n'ụwa niile erika. So n'ọnya ka anyị ji wee na-ekwusị na enwekwara another second phase Obinwannem 500,000 bụ stakeholders 500,000 a bụ ego anyị ga-eji wee establish TV stations and radio stations in the whole 5 states of Igbo land, and also wherever we are in all over the world. Otu anyị si nọ na Hamburg, Germany, aga m agbakwa mbọ wee rụkọkwa with the German government, with ụmụ Igbo nọ na German. Anyị ga-ehibekwa a very strong studio na Hamburg, Germany. Ọsọ obodo ọbụla na-eje otu nsi enwe ọfịs akpagharị na-agba mbọ ka oke ndị Igbo hapụ na n'iyi, maka oke ndị Igbo na n'iyi onye bụ na mụnwa na ụmụ anago n'iyi. So ana m ekene unu wee sị ịkpọtụkwa anyị na inweta anyị, maka ndị na-agba asịrị agbagide onye na-ene anya. Okechukwu Ugwu bụkwa nwoke mara ife ọ na-eme. Ọ bụrụ na ekwubekwa ndị mara mma nwoke na amakwa m na ịmakarịrị m, ekwubekwa ndị kpatara ego amakwa na ịkpakarịrị m. Ọ bụ na echi eke ka isi kpa ego ịkpakwara ya n'ụzọ ọma, maka na nke ma akpa ya n'ụzọ ọma legally, ihe ndị ọcha kpọrọ ya. So wetakwa anyị n'akara igwe a +48795456 mana okenye abịago 21693.
ka echekwukwe ma na kpọtakwara ya ya bụ ndị nọ na TikTok ama m na-ewere ya Facebook edere ede. So anyị chọrọ ịkpọgharịkwa ọzọ, weta pen na pepa ka ide ya, ka ị kpọtụrụ Obinwannem Foundation ka anyị mara ife a ga-eme ka edozie ala Igbo. Ihe anyị na-akwalitekwanụ bụ asụsụ Igbo na asụsụ Igbo na njirimara Igbo. So ị na-abịa ịbịa ka edozie, na ọ bụgoro na anyị nwere onwe anyị na ya mara onwe anyị, ọ ga-enyekwa nsogbu. Were nọmba +48795621693. kwụsị ịkọ akụkọ, kwụsị ịkpọ nwanne gị asị na soshal midia, kwụsị were taịm ị kwesịrị na-eji na-edozi obodo be nna gị wee na-agwa ụmụnna gị ka ihe mụtara, ka ihe na-eje, ka isi agabiga ihe na-eje n'ụwa niile, ka ndị na-amarọ ka ha mara, ka ndị na-adaghịbeghị na ọnya anyị niile anyị dahicha n'ụwa niile ka ha mara. Ị na-achọ ka ị bịa Germany na-achọ ka ị bịa n'ụbọchị tata, ị makwa na Germany nke mụnwa na ụmụ na-anọ na mụnwa na-achọzi na-ana inwekwa dị ya, ị ga-akpọ n'ọnụ ka ị jụọ na ọ bụrụ na anyị ga-epik kọl mana ma taịm m adịrọ, taịm anyị adịrọ. So aga m ejebe m kwesị ije nganachiatakwa n'oge mgbede ka anyị ga-abịakwa mmekwa ya ka ọ bụrụ ihe ebua. Mana tupu anyị na-aga n'iru, ana m asị Igbo niile, ọ dị Igbo Unions Worldwide, biko unu eji m afa Chukwu Okike abịa ma wee na-ayị unu dịka nzukọ ndị Igbo na Hamburg, ndị odogwu ndị Chukwu ji wee na-akpa ike na Hamburg. Unu karịrị okwu unu kote n'ihe anyị nidere bụ ka anyị bịakọta ọnụ. I believe on all of you. I love all of you. You people know that. I respect all of you. And I believe that n'ihe ọbụla amara mee ka na-akpọ nwa mma, anyị ga-eshekwu nwa obodo anyị. Ọ bụ na Hamburg niile, nzukọ ndị Igbo na Hamburg niile, unu bịakọta ọnụ, anyị ga-emenwe ife, anyị ga-anapụta nwa agụ ihe ọkpụ n'ọnụ na Hamburg City. Just forget ya, nọ ife mma anya ka m na-ekwu, ejenwuru m ya, ekwunwuru m ya. So bunyenu m ọnọdụ ka m bụrụ ọnọdụ wee gbagharịba, maka na nke m maka m na-eme, adị m emekọta nke ọ ga-abụ mmekọta ndị mmadụ abịa jụọ m kedu ihe ime ntagharịba ọnụ. Mba, otu a ka m na-akpọkwa Igbo Union n'ụwa niile. Kedu ihe na-eche, kedu ihe ji anyị Yoruba abịakọtagokwo n'ọnụ. Ọnya ka m ji arụ Obinwannem social network. Social network bụ ebe anyị ga-ekpokọ all the villages worldwide, ebe anyị ga na-akpa nkata na-amara onwe anyị. Ezinụlọ ọbụla n'idiri na-echekwa na obi ya. All the local government worldwide bịanụ together. Igbo leaders bịanụ together, because Obinwannem na-akpụ unu niile. I'm calling all of you ka anyị bịakọta ọnụ. Ọnya mere m ji eso ndị a na-advocate for Igbo nation. Maka na Igbo nation adịghị against Biafra, ọ dịghị against Nigeria. Ọtago ihe ha dị against bụ the impunity that is going on. So automatically ọ bụ that na Nigeria si na ha ma ji ezi obi wee nọrọ as otu ha si wee gbaa nkata wazobia ya bụ Hausa, Yoruba, Igbo. Then anyị agwazie ha that na anyị na nna ha nwere ife anyị kpara, ana oge erugo mgbe anyị ga-eje n'ihe anyị na nna ha kpara. Onye bụ Igbo nation ji dozie ezigbo oke mkpa, anyị niile sọpọtụrụ ya. Maka na ọ bụrụ anyị na-esọpọtụ Igbo nation means that na Igbo rights all over the world must be granted again, must be respected. Igbo dignity will come back again. So ọ bụghị a na-ekwu ebe ọ ga-adị mma gị chọọ ka ọ bụrụ nke gị ahụ, ka ọ bụrụ ebe ahụ ị nọ, kama mmadụ anwụọ, ọ dịghị mma, ọ bụrụ ezigbo agwa ka ọ bụ, unu ga-emechakwa regret ya. So a sị na ọ bụrụ na imekata na o kwuru gị megharịa ya, ebuge anyị adasị na ebe ahụ isi abịa adịghị mma. Mana anyị nwa bụ ndị udo na-achọ ka ị na-abịa n'afa nna gị, ị na-abịa n'afa nna gị, abịakwana n'afa mmadụ, bịaba n'afa nna gị, bịaba n'obodo gị. Ị nọ na Biafra, bịaba n'afa nna gị n'obodo gị. Anọzụ na soshal midia na-ebutere anyị ọgbata uhie n'ala Igbo, anyị achọrọzi ya, anyị achọrọ ya. So ịbịazina na-eme ka asị site nọ na soshal midia ka nọ wee zụọ m ndị dịka m. Azụrọkwa m na soshal midia, azụrụ m n'ala Igbo, etoro m n'ala Igbo, agbara m mbọ n'ala Igbo, ejere m ozi n'ala Igbo, akọrọ m ọrụ n'ala Igbo, egburu m akwụ n'ala Igbo, agbara m nta n'ala Igbo, ekporo m aja n'ala Igbo, egburu m ọgwụ ọnwa n'ala Igbo. Achọrọ m nsogbu n'ala Igbo, achọrọ m ya. Nke ọ bụla isi na ị ga-eji wee doziere anyị obodo anyị, anyị na-anabata ya. Mana ya chọrọ ka ọ bụrụ na soshal midia jee ije ndị ana ka iwe mara ihe na-akpọ ndị ana. Ana m ekene onye ukwu na ekene onye nta wee na-asị dịka isonyere anyị n'ụtụtụ ọma Obi Obinwannem Igbo TV, ebe a na-ekwu maka omenala ọdịnala Igbo. Ana m asị gị na-esonyere anyị maka na nna anyị agwago m okwu dị iche iche. Abalị nya iwe gwukwara m ezigbo iwe were m n'abalị nya maka ndị soro m n'ime nderi, maka na abalị nya afụchara m onwe m na-afụ m, egechara m voice nke onwe nwanne anyị nwoke na-akpọ Ekwedike Ating, ọ na-agba ekwuru m mmụọ na-ege gbanyechara m foto dị iche iche nke nkirichara. Ha ghọtara m asị na ndị egburu n'ọsọ na ndị egburu na ọsọ ihutu ụkwọma or something like that, you know. So ihe ndị a niile mmadụ karịrị,
mmadụ karịrị ịma na mụ amarakwu ihe na-eme n'ala Igbo na ụzọ nke ndị sekuriti ESN Biafra Liberation Army nwere nke mma and ife ndị a niile ka m ji agwa ndị na-ekwu okwu Biafra ka unu wetuo n'obi na unu akarakwa ndị dị ka anyị wee tie mkpu Biafra n'ụwa niile. Ihe m ji agwa unu ihe a bụ na ọda adị mma mmadụ ịbịakwa were nke na-emebi nke onye ọzọ, maka na anyị nwa na onwe anyị bụ ndị nọ n'ụwa niile inekwa anyị fụ na Igbo ejiri ka sọpọtụ Biafra na ndị na-asọpọtụkwa Biafra bụ ndị si ka nwụọ maka na ọ bụrụ ndị isi kpakọrọ ị ga-afụ dat na Biafra ka abụghị ihe dị n'ala Igbo eji eme ọnụ. Ọ bụghị onye tikapụta ebe o si tikapụta chime kọntentị na-eti mkpu Biafra. Mba. A lot is going wrong in Igbo land, and that is why I will say it is time for us to identify ourselves, homeland. Only open identify your village, identify yourself, because we have to connect and work with international community. Because even in Igbo need to stop. I chọrọ udo, I chọrọ ọganiru, I chọrọ ịdị n'otu, I chọrọ nghọta. Isikwa that na ife anyị na-ekwu na ọma wọkụ ngwa gbara chere na anwụ, maka na asị na onye kwere ya ga-ekwetere ya. Ebe onye ọsọ rụrụ onye ije ga-eru ya, o nwere ike ya aghọta ya taa mana ị ga-aghọta ya echi. Ọnya mere ka nnabatakwa nya bụ Obinwannem Foundation ka ha kọwakwara unu ihe dị n'Obinwannem Foundation na ihe eji wee mara Obinwannem Foundation ka m batakwa dewekwanụ ya gaziere unu. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chawapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa, were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Mazi Okechukwu, the vision is clear. Obinwannem Global Foundation. Listen.
They say giddy giddy bugwe, the unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ugwu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home, Igbo National Matters, and my phone. Jirimara Obinwannem, I've Jirimara Obinwannem because na ọtụtụ n'ime unu na-abụ n'ọpụta na ajụ Obinwannem ka ebe kwa akwụ kedu ihe ji mara Obinwannem this and that. Ihe nji agbabụ nkịtị sometimes bụ na ama m n'ọtụtụ n'ime unu kpacha anya arụ ana. Ama m nke ahụ ọfụma maka na asị na agụara eri aga ibie. Onye Igbo ọbụla sị na ya mara ife mana onye ahụ abụrụ ezigbote onye Igbo. Onye Igbo mara ihe ọ na-eme. Ndị Igbo niile makwara ihe ha na-eme. Mana ọ ka a ga-esi kwụsịzi ihe ọjọọ ha na-eme bụ ihe na-afịaziri arụ. Ịma na mmalite ihe ọjọọ ọ na-atọ ụtọ mana ọ bụ na ịbanye na ya mpụta ya na-afịa arụ and ọ bụ na agwabazie gị maka ya o wutebe gị. Onye ga-asị gị emekwana ihe ọjọọ maka na ewere ihe ọjọọ wee na-amarụ gị atụ ọ dị ka akpọrọ gị asị. Mana mgbe ahụ ị na-eme ị na-ama jigijigi ị na-eme makwa ndị anyị bụ who born you, who do this, who do that. No, mgbe aka na-abọ ga wọzigo ofu aka ịyọbazie biko na sorry na ọkwa ekwensu na ọ bụ ekwensu na ọ bụ onwe onye dịka ekwensu na-anọrọ onwe ya na-achị ya okwu. Chineke na-anọrọ onwe ya na-achị ya okwu maka na afrọm ekwensu ma afrọm Chineke na-abụrụ mmadụ. Ọgụnwa bụ ekwensu fụrụ anya. So na ihe na-agwa onye ọbụla bụ onye Igbo maka na nna agwakwa unu ka unu kwado Obinwannem bụ maka na ọkwa eme ngwa ngwa ma ọrụ ọdachi onwekwe ni platfọm ọbụla ga-emenwu ya maka na afụgasị m ndị na-agbalị ya mbaba ekretigo n'ụlọ podcast were ewe na ekwute ozizi ndị Igbo na-achọzi ka a ga-esi wee kpọrọ ndị Igbo n'ọkpa. Ndị ọzọ mekwa podcast dịka Ebonyi Son ndị a bụ ndị mbụ ụzọ Obinwannem bụ ụzọ wee mepe ha mụtara ihe na-ekwu matakwa ihe na-ekwu ana nka na-ekwusi ike iji eme ya na saịdị gị mee ya ma ọ bụrụ iwu mana mụ ama nkwe ka ndị Igbo naanị iyi ndị kwere ekwe ga naanị iyi mana mụ ama nkwe ka ala Igbo bụrụ ihe ga-eji na-eme mọkịrị nwetago mụnwa ga-akwado nwa Obinwannem to the last level. Ihe ndị bụ time mana ụnụ chọ ka ọ dị ọsịsọ ọ ga-abịa mana ọ kwefuru Obinwannem worldwide global media station ị ga-afị ọ na-abans na-ama na-azụ n'ife na-eme maka a na-eme legal thing. So na ọ bụ onye ọbụla chọrọ ka ala Igbo dị mma maka na nkwadogide Obinwannem kwadote na level ịmanụ ọ ga-akarị ụnụ njọ maka na onye bụ ife ahụ exposer na ndị ka na mụrụ exposer na-agwa gị na imere ihe a mee ihe a maka m ga na-ekpokọta ndị anyị na-ebu ndị nwere evidence of arụ na ero anyị ga na-abịa na-asara ya n'Obinwannem. So na ọ ka mma na anyị bịa negotiate maka ka anyị ga-esi gaba ma ọ bụrụ na kwechirikwa na information niile Obinwannem bụ na dex ha mgbe a ga-erelease be abịakwana ka bịa kọba ogologo akụkọ maka na ihe ji asị gị bịa ka anyị mara ka anyị ga-esi mee ọ maka na anyị bụ information gbasara gị gbasara obodo gị gbasara village gị gbasara organization gị anọ onye kọ ya bụ nchecha nsị unu amara eme ihe ndị a WhatsApp niile unu nọcha n'ime unu na-agba asịrị na-akọtọsi onwe unu na-egbu onwe unu unu eche na ọ ga-abara unu uru very soon WhatsApp a ga-abụ ihe unu ga-eji wee gbuba onwe unu maka na ihe ji pụsịsị na WhatsApp niile unu kreti wee chuzu WhatsApp nga nọ n'ime ọ maka na ama m na ọtụtụ n'ime unu nwere ajọ obi unu enweghị dị ọganiru unu ihe unu nọ bụ onye gburu susu obi ọkụ anọdụ njọ. So na ya ma nji wee na-agwa unu na ihe anyị na-ekwu maka omenala ọdịnala we must restore our peace and our culture back. Now o nwere nwanne anyị nwoke ejidere nke unu makwa ama bụ nke nwanne m nwoke Ezema Kelechi a na-akpọ ya Kewizi anyị na-asị Kewizi nke m kwuru okwu enyi a publish kwa onye Nsụka be na nwanne m nwoke ofu ọbara m Kewizi
Chukwu emega abara ekele Chukwu okike abịama n'imekwa gị ka isi n'aka ndị ogbu ama ọbara bụ Naijiria gọọmenti nke Nsụka nọ n'ime wee pụta maka na na-ekwu ana m agwafa si ya na mụ abụ Okechukwu Ugwu Nwankwọ n'ohe Nsụka alatabeghị m alata egwu emebeghị m anything na Nsụka ihe nka n'obodo Igbo niile ana m akụ ya na Igbo niile the whole 5 steeti nkụ ebe a so ana ka amara ebe onye ga-emeche daa ana m achị mana ọ bụrụ na mbata Nsụka ọ ndị dịka unu nwa Kewizi ka m na gị ga-arụkọ wetago uti ndị otu unu niile all the content creators of Nsụka. It is time for us to come and unite. Ọ bụrụ onye eke ọbịa onye eke ebe a ka o wee bụrụ onye akọkarịrị ejiri ya mara omenala Nsụka. Anụ nwere ọtụtụ ihe unu na-eme na ohe Nsụka achọghị m ya. Unu ga-ajụkwa ese jụọ atamohu onye mbụ so unu na-ama n'oge maka na mụ nwa adịkwa eme mgbaghara njọ. I destroy immediately, I condemn, and onye ọbụla m condemn n'ụwa condemn gị na mmụọ. Achọrọ m ka unu na-eme ife dịka o si wee dị na gbogbo nke ọbụla anyị ga-emekwa na ndụ nke ọbụla anyị ga-eme ugbu a enene n'ihe mmanụ na ọdụkwa anyị mma n'anya. Ọ bụghị na-emetọsị mmiri obodo na-emetọsị ụzọ obodo asị na na-achụ àjà ihe ndị anyị na-ebu nonsense. You have to know that nna anyị na onye ọbụla n'ime ihe ọrụ na-eme mee ka ọ dịrị onye na-abịa abịa na mma ka ọ rapụ ije ụjọ wee gbagbuo onwe n'ọsọ. Ihe eji emekwa mmanwụ n'abalị ọkwanụ ka ndị na ụmụaka na-arahụla ụmụaka bụ ụmụaka ka ara ụra ka e wee mee ihe mmọnwụ ụshara mmọnwụ tibe na Nsụka kwuru maka ọ na-adị. So Kewizi, welcome back home and continue your duty. Continue what you are doing. What you are doing is good. Mana ọ bụzi mgbe m kpọrọ gị ma mgbe m ziri ozi ka ha bịa onye Obinwanne Nsụka bịa to you, then anyị ga-akpọ ọfụma maka na anyị ga-echange the political solution of Nsụka. Anọkọ m na Nsụka local government in diaspora because the message of Nsụka local government in diaspora will be open very soon. And very, very soon, they can say kwado ife na kwado ọbụna ndozicha ọnọdụ m ga-akpọwata ndị Nsụka local government diaspora administrators, executive. So ka njụcha ha ọtụtụ ihe dị iche iche ụmụ ife ndị anyị na-eme n'ụzọ adịrọ mma insecurity ka anyị magodo ife ha na-ekwu because ndị Nsụka local government diaspora ndị a bụ ndị odogwu. Anyị Nsụka enwego mmadụ, Nsụka nwere mmadụ n'ụwa niile. So kịta abụrụzọ mgbe a ga-abịa eme ihe na Nsụka na free. No. Anyị enwego ọnụ na-ekwuru ndị Nsụka. Anọ m here. Obinwanne Igbo TV nọ here. Obinwanne Global Media is here. So Nsụka local government in diaspora webatara m n'ọnọdụ ha ma na onwe ihe mmenwu. So ana m ekene gị Kewizi Kelechi Ezema deje ọrụ na anụkwa m na onye ebe anyị onye ụmụakashi bụkwa ya ma bụ local government chairman. Don't worry. Ife ndị a niile ha ga-echegharị ole so ohe Nsụka apịagbuo ha ncha niile tigbuo ha ncha niile because adị m ene mmadụ ha n'iru ma nna m ma nne m jee jụọ ese ka nsị agwafe okwu na m atụcha ma nna m okwute because ọ bụrụ disrespect. You cannot use your power or your age to disrespect children. It doesn't make sense. Human rights must go to everybody. I'm a justice. I'm a human rights advocate. I don't care who you are. Local government chairman na benna osize benna man so what? Nya bụ ka m wee kwetebezi ihe ọjọọ na-eme. Onya mebiri na Nigeria na. Onya mebikwara this struggle anyị nọ n'ime bụ Biafra struggle. I na-eme na onye isi mam. I na-eme that I know onye isi. I na-eme that na onye nke a bụ onye nke m. Ọ na-eme na onye na-emere m ihe ọma. Onye na-akwụrụ m ụgwọ data. Onye na-eme onye mebisiri ala Igbo, mebisie Nigeria government. We don't want it anymore and we will not allow it in Nsụka local government. Ọma ndị possible. Onye ma eji ekenekwa Ejofeza akụ ozigbo ndụ nnukwu mmadụ amamihe menwuru ekenekwara m gị ka isi wee tinye alụ itinyere arụ. Obinwanne Nsụka na-akwado unu niile jisie n'ike na kịta na mama ndịzi ka mgbe mbụ na iwe nwanna dị eru n'ọgbụ ihe nna ekwu okwu ebe ọzọ emena ọ maka okwu a na ka nji ese okwu nji agwa Ejofeza okwu dị iche iche maka na ala Igbo ekwesịrị ka na-eli ele na ọ nwere onye goro ala Igbo, o nwere onye ala Igbo bụ nke ya na anyị si na anyị niile bụ ofu n'ala Igbo na anyị niile bụ ụmụnne. Gịnị ka anyị na-elesizi onwe anyị ana ebe a ka anyị ji wee ma na anyị ga-egbunwe onwe anyị maka na ekwu ana bịa esere Aguleri na Ụmụneri okwu ana ekwukatago mmiri na-emekwu na ha anụ maka all of you jisi ewe na-eme biznes. Ala Igbo na-ewe iwe na obi adịrị ala Igbo na ma ọtụtụ ihe na-eme n'ala Igbo na bikos unu na-elezi ala ile ọnọkọ onye lere nwe ya onye lele ana ga-elenwu mmadụ onye mere igbu mmadụ adịrọzi unu ka enete maka unu elebego onwe unu na maka na onye ahụ na-elesi unu ana kere onye nyere ihe ọtọriti ile ana ka ebe ọ dị na omenala Igbo
unu anaghị eje ebe ahụ maka unu mana karịrị mụ na ebe ahụ na mmụọ na mmadụ. Ọ bụghị na ịga na adịrọ m oyi, ịga na adị m oyi. Unu si na o bidoro mgbe nwa m o bido mana nna m mie nna m lekwu n'ala. So mana achọrọ m ya n'afọ m na mmụọ na-ewetara m ya so ozi ọma. Nna m weta m gwaba unu na ga-akwụsị iwe na ọ dị site taa adịba ma ọ dụbara gboo. O so ihe Nnamdi Kanu ji eme agitation of Biafra according to explanation ya to Radio Biafra. Maka ọ sị na ọ bụrụ na anyị nweta onwe anyị si n'aka ndị Zoo Nigeria, si n'aka ndị a niile bụ ndị ogbu anwụ ọbara British company, anyị si n'aka ha pụta, then anyị restructuregharịzie ebe nna anyị wee degharịa ya na segharịa ya maka na otu ahụ ọ dị adịrọ mma. Anyị nwere oke ọfịa dị iche iche ejebeghị ebe ahụ eje, ghọtago. Anyị wee ka ibido n'oke ọhịa wee rụba city, ghọtago. Arụchasị onye na kwana na city rụba village, it can be well. So na ọ bụghị onye were onye na-amara ihe bụ ọchịchị tinye n'ọchịchị na-ekpogharị. Ịchọ ịrụ ụzọ ịrụ ụzọ nke moto na-aga, rụọ ụzọ nke ọkpa na-aga, rụọ ụzọ nke basikoro na-aga, rụọ ụzọ nke mashin na-aga. Onye abụ na-eru ọnụ n'ụzọ na ihe ụnụ na-akpakọnatasị onwe unu na-eri ego ndị mmadụ, public fund na-abịa na soshal midia na-achọ onye ga-eji wee mere karịkachọ. Nwanne m nwoke gwara gị na ụzọ adịrọ mma. Okwu hegoro ọnụ banyere na ọ bụrụ gọọmenti. What is difference that is na Abuja na ihe abụrụ Abuja na nọ individual na-arụ ya, na ọ bụrụ gọọmenti na nọ individual? What is difference ịgwa ya si ya na ọ bụrụkwa na nke a bụkwa gọọmenti na-arụ ya, then nke gọọmenti na-arụ what is kedu ihe ụzọ ahụ gosi na gọọmenti na ụzọ dị ona ihe rada eme dị gọọmenti ma local gọọmenti chairman of Nsukka ihe rada eme gị so ịnọkọta nnọọ gị na-asị nọ kedu ụzọ nke bụ gọọmenti rụrụ ya bụ ụzọ ahụ niile ọ na-egosi anyị maka na nke anyị na-afụ ka anyị na-ekwu okwu ụzọ ahụ o gosiri anyị ọdịmma gọọmenti ọ ọgụgụgo na federal gọọmenti na-arụ ya ọ bụ na steeti gọọmenti na-arụ ya ọ dị mma ọ bụ na arụrụ na ezigbote ụzọ palapala a na-asịzi dat na ọbịazi na-agwaghị na onye rụrụ ụzọ a bụ onye dị ona ụna si ha ka ebe o nweta ịhụma mana o ji maka ka o si wee dị maka onye agwa onye na-ebe akwa ka o si be akwa ọ na-ewute ya ụmụ nwaanyị anyị agadi nwaanyị anyị na-amanye ọkpa n'ime ndị dịka gị local gọọmenti chairman iji ọkpa aga ị ga-amanye nwa ọkpa na mmiri a ụmụ gị ọ ga-amanye nwa ọkpa na mmiri a ka onye kpacha ya ọ na-arụ ana abụ m onye amaju maka chi nke dị na Nsụka unu ga-akpachapụ ezigbo anya gọọmenti bụ ndị na-take care of the life and property ọ bụrụ intimidation ọ bụ na nwa gị mee ihe ọjọọ ihe akpụrụ ya eje tinye na polisi maka ọ bụrụ nwa gị unu etikasịa ya arụ ọ nwe ihe dị iche na Boko Haram nwe ihe dị iche na ndị ahụ niile a na-ekwu okwu why are you maltreating people like that ozuru ori ozuzu ori gịnị ka a ga-eme ya American bụ mmadụ zuo ori a na-enwekwa ihe na-akpọ detain na monitor malụgoro ihe mere o ji zuo ori na ọ bụghị ozugbo enwetara akọba gị duka this is the reason why we are asking for separation from Nigeria all of you become a government unu ga-enwe respect to people unu ga-ama ihe ejiro power achị ọchịchị eji udo negotiation reconciliation advice ya ga-eji nwee legal advisors onye amara akụzieri ya unu na-akụziri mmadụ akwụkwọ unu emere open free education otu eburu gị wee bịa Nsukka local government chairman eje na ụmụakachi Nsukka primary school ama m na ebe ahụ ga-adịkwa ka ebe a na-agba ọsọ abịala asụrụ na-erugasịrị nke ịgbapụrụ mmiri gbapụrụ nke ọzọ mana ụmụnna m ka na-ayọ mmiri ayọ ka na-ayọ ego ka ebe mmiri nwa na-agbapụrụ mmiri nwa a na-eri ele o kwesịrị ịbụ free ihe ndị a niile dị mma ụzọ kwesịrị ịdị mma ọkụ kwesịrị na-enwu 24/7 a sị na-ebutego transform ihe ndị anyị ga-eme investigation because Obinwannem media must come and take over Nsukka local government in diaspora Nsukka local government because anyị kwesịrị na-etinye ọnụ na be nna m ya ka nja gwa onye Igbo ọbụla na be nna gị jekwugo okwu represent your fatherland because anyị niile kwesịrị itinye aka na politics tinye aka n'ihe a ga-eme ka obodo dị mma akpatago m ego m ga-eji wewe na-atụnye ụtụ ka edozi obodo that's why I have a right to talk ego ọbụla asị ka eweta n'obodo m ewetenwu ma ya bụ na obodo be nna m dị mma ma ebi na Germany ma atọ na Germany ma aka nka na Germany achọrọ m ya so mmadụ ama bụrụ irigoro na local irugo na ọchịchị gị were ọchịchị wee megidebe ụmụnne gị ọ dịrọ mma so onye ka m ji si na nwanne m nwoke bụ Kewizi jisi ike na anyị kwụgo n'azụ oge na-adịrị anya anyị ga-enye gị ife ga-eji wee dị mma don't worry ihe niile adịgokwanụ ka ọ ga-adị a sị na anụ gbanata echi bụ nta forget ndị ọchịchị Naijiria ndị niile na-anọchite ndị Britain ndị colonial masters bụ gọvanọ senators local government chairman councilor ihe niile we are going to deal with them
We are going to deal with them. Unless they have respect for the one. Because in how to go mine and I draw a good line for all of them. As far as it's supporting Nigeria government, without respecting the culture of your fatherland, you are going to be treated massively wrong. You got fear. Maka na obu na Fulani na-achụ anya ọsọ, ebe ka anyị na-agbajezi n'ọnụ ndị ụmụnna ha. Maka Nigeria gọọmenti bịa na support Fulani. So ọ bụrụ na Nigeria gọọmenti a support the Fulani wee dutekwuzie na Nsụka, wee were local government chairman wee na support kwani Fulani. That means in man Igbo a spy to our kingdom. We don't need to look for your face to talk to you. Each represent Romunam, represent Romunai. Each represent the Fulani, represent the Fulani. Macron, we have a tea, a doy or the kept say the 1 worker, nobody tea. But you may akaja, could job at all you could cause. But they are but chenny on now, una chenoka called before. Or bronze called before. Or bronze called before. A lot is going to change in your face. This election 2027 that's coming, couldn't get you a man at P2B Bokute. Because on our plan here in a massive way, also that now this time we're bone to bone, blood to blood. Uno chona fuko is women. I don't have to jacket away when not here. Or name me here about fair and fair, free and fair. Because I didn't make free and fair, I did agitation. I didn't my agitation, man. I didn't my agitation because they want to say government. That is why on your brag she sananya. Politics is so politics is what can you offer? What can you offer? What can you do? Kedi business you not have nage. Kedi nyamaki yenyere umu nage. Kedi hi nwere ike ime ka umu nage nwe agijine chete na government marama. Kedu ke government na-ekenye umu nage. Kedi hi na nata ndị ụwa a na-ewere na be nage. Because I believe na be na Enugu na be na Nsụka na nwekwara ihe government in Nigeria na benefit na Nsụka. UNN is there. Ego ne ka anyị na-enweta there. Kedi eji ego UNN na-eme. Ebe ka eji ego ha eme. Nsukka local government in diaspora even contributing for something in UNN. Government property. Ana ekwu asina na ekwu, ana agafe boundary, ana agafe nke. Unafu be kwa nke ntoro bia tio. Anyị ka gbara nkịtị. Mbosa ka okoro na ndị Igbo video that UN. Ama m ihe for there. Ejikwa m video. Usama document all those things. For all of you where they claim that the government have power for citizens. Government don't have power for citizens. Citizens have power to government because government is a messenger. Government boy. You are there for us to send you message. You get out from that place when your own turn of finish. You are not there to command anybody. You are there to go to the message. Get out. We pay you by monthly. You don't have right to talk to the citizen. Because here arrogant people. That John Madden and Boko Haram or because you know how right of government. The government was in a maternity bundojo. The government was in a choke with dobe ebage tegaluchi have undojo. Cake and doma is suku chabudo, Manachoko to very mark, Obroquojo, Makono government, Mande Barano Chereno, Makanaga bomba to bomba. I got where Obunu the government actually Obudema. Unamada na yeni na no sabiola, yeni na mukwana Biafra, yeni na mukwana nyamu, hanchari nega true government in an also. Because I will not even preach just scale of form. I don't need anybody love. Makane told them to favor when we kids go nunti. Nana equezioku. Because all of you wicked people. By this time, Nsukani ni mo hanu wanine. By this time, Kenugu set mano hanu wanine. By this time, Kadibo or to village this state nine mano ha. Kili kuna basa sere because of GU neme. 419 everywhere. Drug dealers everywhere. Unu mecha jife, unewere na-ekpudo anyị nwa bụ ndị Chukwu gọziri ndị ji aka ọrụ anyị wee na-agba mbọ. Unu mecha jife, richa ndị Igbo ego ha, richa resources, public resources. A na-ekwuzi okwu na achọ unu ga-agbagbu, eru etu na sị na gọọmenti na-enye nsogbu, mana ọrụ nwa bụ gọọmenti bụ original gọọmenti, I know. Ebiri m n'Ọnịcha. I know when the read of politics, ama m ikulu si eme, na-agbagbusi dị ma na-anakọta ndị na-amị ego, na-ebunye individuals. Kedu mgbe unu changes m? Unu abịa ekwu okwu na social media. The reason why you look at Jemi have na atube hunu to aka. It's like local government chairman or onye suka ke bonya magic cable. I got throw to aka. Walk there because you don't have right to talk nonsense when we are talking. Yene muru no national Igbo. Una mari hunu weri kime. It's your right to let government to do what they're supposed to do. If they cannot do it, they promise they will do it next time. And going and what are you using to do in a meta account? Can you in a meta account administration again? In meta administration account, how can public know? Government will be here to so. Unezus kwa lezus na this time.
unu nwa ezuzukwana ezuzu, especially Nsukka local gọọmenti ezuzukwana ezu ebe aka nnabata nwekwa ebe ọzọ nwere ya ka onye ọbụla ga-eji kwanyere onwe ugwu. Hapụkwa na ihe unu na-anọkọta na-asị ka onye ọbụla kwanyere onwe, hapụkwa na ife a. Anọ m Hamburg City and ebe ahụ na anụ m arụ ọrụ na-ewenata tax, anụ m akwụ ụgwọ, anụ m agba mbọ ka obodo dị mma. Gọọmenti no dey help me. Gọọmenti no dey help me. Paspọtụ ọmụnwa jego m wee gbara ya, nchọm etufuo ya, is my property. Unu ga-akpachapụ anya. This time government must be doing what government is supposed to do. No beg, no apology. Ọ bụ intimidation anyị unu na-enye ndị mmadụ dị too much. Onye mere ndị mmadụ ama nkwunwe okwu. Gụọ n'ala Igbo niile ka ịfụ ka ụzọ si wee dị ka ụzọ ebe ezi na-ararụ. Unu enwekwa shame. Unu enwere shame. Ọhịa ka Nnamdi Kanu ji tie mgbu, ọhịa ka Simon ji tie mgbu, na-ego ha ntị. Ngwa na otu unu nwekọsịchara ndị anyị niile, ngwa mebe na ihe unu kwesịrị na-eme, mebe na ihe a kwuru n'ọnụ ka udo wee chia. No, that is why people like us now saying Peter Obi ọkwa ikwere anyị nkwa ijego n'ụwa niile, gwa anyị nkwa na ọ bụ na irigo na ị ga-emenwu ihe ga-eme, at least ka anyị niile bụ ndị mere agitation ka a compensate anyị, because anyị were akụnụba anyị niile ji wee na-agba mbọ wee na-achọ ka anyị rụọ ụlọ. Igo ana ego na-ekwu na-egogasị ana, nchọma na-ego every month m ga-egonwu 2 plot. Every month m ga-egonwu 2 plot. But ọ bụla ngobezi ana gokọsiba ana nwanne kedu uru ihe a ga-abara ma nwa kịta na ndị nwekwa na ewekọrọkwa ana. What is this kind thing? Ka anyị develop ife ụmụ anyị ga-eri uri ka anyị na-ekwu okwu. Many of people nọ na social media na-akọ ọnụ na nwekwuru future na amakwuru unu ga-eme ka ọ dị mma. Unu nwa nọ n'ala Igbo unu blame kwa all the youth Igbo land. Justice Ozobi apụtago ka onye aka ama m na ọma menwe na ọ bụ na ọkpọ ndị ọsọ ndị dị ka anyị nwe. Threat abịabago, ndị IPOB ga na-etreti, ndị otu Simon na-etreti. A na-agụ unu bụ the traitors. Unu adị anụ. Unu threat na Obinwannem media, threat Obinwannem organization. Anyị na-ekwu ọ dịka egwuregwu. Unu eche na anyị ga-esi ụta wee gba nkịtị wee ruo mgbe dị. It no go happen. Those Biafra traitors, we must deal with all of them worldwide. We don't need to hear anything. Ọnwụ ụmụ Igbo nwụrụ na Biafra, ma anyị niile bịa nwụrụ. Ọnwụ Igbo ụmụ Igbo nwụrụ na IPOB, anyị niile bịa nwụrụ. So ga-eji ihe m nwere ma ihe bụ oke m wee threat ya, no go fit happen in this life. No go fit happen. Onwe onye bụ Biafra karịa mụnwa. Onwe onye bụ IPOB karịa mụnwa. Onwe onye bụ Nigeria karịa mụnwa. Onwe onye bụ onye Igbo karịa mụnwa. We need also to contribute and know what is going on in our land. We have educated and also upgrade to know what is going on in the government of our areas, because we are respecting the government where we live in for. We communicate with them, we partner with them. So why can't we partner with our government? That is why Nagwandi Kewizi, Nando to content creator we need to stop. We need to go to documentary video informations. Is that right? May head them roll with the government. Individual. Register to government. Can you rules and regulation? Can you structure? You get you water. Nana Bagma Bukewizi. This one because now I believe me, he and we're going to be web, my cause that drama. And also when we were Kediam and Haporogiana questionnaire. It was simple questionnaire. Joga Ajujo. Then I just say Ajujo. A new guideline that will guide you, which is now the local government chairman who are saying man, keep pull you down, and they pull you down for what? Be that to get bad to go. You don't get maybe if you are see a Kuaria or Kuaria video got up there. Man, before me and Danny, only get Kuyanqua, no got road also. Can they quote one? Only get Kuyanqua. That no got road also. I don't know where mandate Muruga road also. Because all on the call Chia can get you away those who are, of course, I don't know. Of course, I don't know more. So, look at Kuyanqua, getting Muruga Rosa and getting General Rosa. Then, all your negotiation, all your reconciliation. Then, also, you know, okay. Nakita Gaman landing in Rosa, local federal government. Thank you. You say, getting Muruga Ranyosa. This is what it is supposed to be. That one. Then I have to move. That one woman in the Facebook and the TikTok, in the Facebook and the YouTube. Ekenem one. As we call HD yesterday.
ọkwụm na anụ ihe na-ekwu na Facebook amakwa m na ihe na-ekwu amakwa m na ihe na-anụrụ ọmụ na ndị TikTok ghọtara ya bete amakwa m na ndị Facebook na-anụrụ ya were ọchukwu zọba ifụrụ ya onye abịa nji asị na ịkọntrol ife ndị anyị na ọdịrị anyị izi onye aka eji enwe moderator ịghọtago onye ga na kọntrol gị ịghọtago so ya gaziere unu niile ka nje meeting na ndị obodo kpọrọ m ka nje mara ka mụ na ya ga-esi wee gaa ya ga-aga so ya gaziere unu niile ana m asị ka Chukwu Okike abịa ma nke kere n'igwe na ka ọ gọzie anyị ka okwu ọnụ niile anyị na-ekwu ka unu ọ mịtara unu mkpụrụ ọ mịtara unu udo ọ mịtara n'ọganiru na ịdị n'otu na nghọta nke ụmụnne so that na anyị niile ga-eji ofu obi wee nweta ife anyị na-achọ na-enweghị nsogbu ọbụla maka na Obinwanne ndị Igbo na-ekwu maka udo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile ya gaziere unu n'ụbọchị tata. Ndewo. I am the managing director of ORIE and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. In Afro trap, hip hop, heavy weight bass, traditional Igbo Oja flute samples, often a Mali route, for crack style, Igbo Okechukwu. He saw it before it happened. Listen, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Okechukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, Obi where we go. Azunwa nunu na
Yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya jana one year, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazi Okechukwu, yeah, he's the engine, he's the drive, keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, the Igbo Global Foundation, East, West, North, South, we're everywhere. Mazi Okechukwu, Ijele Gaga. Here we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem, Igbo Global Foundation, East, West, North, South, we're everywhere. Mazi Okechukwu, Ijele Gaga. The giant is moving. Together we achieve. Hard hitting Afro trap, hip hop.